Ọdịmma Igbo jiri eji nwe chi ọzọ anya nabatụnụ n'oge ugwu mba nke ụbọchị tata dịka unu mana ọ na-adị n'izu ụka ọbụla na nke tata anyị eburukwana bịa ọzọ anyị ji ọtụtụ ihe nkata anyị juru eju inwetara gị ihe ahụ ga-adị gị mma inwetara ihe ahụ ga-eme gị ka icheghachi echiche azụ inwetara gị ihe ahụ ga-eme ọ ga-eji bụ inenesi ya iti aka n'obi si n'eziokwu obi dị m ụtọ na mbụ onye Igbo bụ Igbo daalụ na mụ abụ Mike Onovo abatana m ọzọ site na nkwado nke ndị Embassy Pharmaceuticals nakwa ọtụtụ ndị mmadụ bụ ndị na-agbanyere anya aja n'ukwu nakwa gị onwe gị maka na ọ bụrụ na ekene onye nyụrụ ahụ a ga-ekene onye nụrụ isi bụ onye na-enwepụta ya nwa nkeji one na-enye na anyị kwa izu ụka ọbụla. What did you buy for me? What is it? I sent her to go and buy me Mama Oyoyo. She went and bought something I don't know. I bought you Mama Oyoyo tomato. You waiting and red, now waiting they make am so. Mama Oyoyo. Food wet test Oyoyo, now waiting they make am so. Mama Oyoyo. Soup wet test now Baba, now waiting they make am so. Mama Oyoyo. Mama Oyoyo. Mama Oyoyo. Mama Oyoyo. Mama Oyoyo. So Mama, what's the secret? The secret is Mama Oyoyo tomato paste. Mama Oyoyo tomato paste makes your food thick, tasty, delicious. I suggest you stock up just like I did. Ọdịmma tupu akpọbata m ọsọfịa bụ maazị Nkemonwo maka agba nke abụọ nke nkata anyị na-ekparịrị na izuụka gara aga achọrọ m ịkpọbata oke mmadụ onye anyị ma ọfụma onye nọbụrụ na isi ọrụ dịka isi ndị ọba ego Nigeria CBN onye na-ekwu maka ya bụ ọkammụta Chukwuma Soludo ọ dị okwu pụrụ iche ọ gwara ndị Igbo ka mkpọbata ya ka ọ tinye okwu ọnụ. Onye m obi aṅụrị na-ajụ ajụjụ a ya bụ ajụjụ ebido sị ka nkọwa bịa anyị ga-akọgide ejie oteka mana ọ bụrụ ya bụ ife mụnwa kwenye bụ ife ga-abụ ebe ndị Igbo ga na-enenye anya kịta ọchịchị dị mma enye onye Igbo ọchịchị ọ bụrụ na onye so n'ọchịchị ma soro chi ya ma onye soro chi ọ dị mma anyị asọrọ na enye onye Igbo ọchịchị na anyị ga-atụfu mana ọ dị nka na ndị Igbo nọzi na-etinye anya nnukwu a na-akọsọ ife anyị na-akọ bụ achị onye ga-achị onye agaghị achị nka hapụzie ịnenye anya n'ihe ndị Igbo na-emenyere onwe ha ihe ndị ebe ndị Igbo siri ike na ya ịbịa n'ihe ịgụ akwụkwọ ịbịa n'ihe ịgba mbọ ihe ndị Igbo na-agbata mbọ Chukwu kesịrị ha ike ndị Igbo na-arụ ọrụ ebe a na-eme na factory ndị Igbo na-azụ afịa ndị Igbo na-agụ akwụkwọ ndị Igbo nọ n'ụzọ ndị Igbo na-arụ ọrụ ugbo ndị Igbo ihe ndị Igbo na-eme erika ndị Igbo juru Naịjirịa niile ndị Igbo juru ụwa niile na-aga n'iru ebe a mana ebe anyị bịara nọdịsọ akwa na-ebe bụ ọchịchị onye ọchịchị anyị ga-ebidogodu na anyị na-ebe akwa ọchịchị ya ndị Igbo anọ na ya o nwere onye Hausa na-achị ya n'Igbo o nwere lokal gọọmenti onye Hausa ma onye Yoruba na-achị na n'Igbo anyị ga-ebidogodu n'ebe anụ nke enyere anyị enye n'ebe anyị chidebere ya onye Hausa bụ onye Yoruba bụ gọvanọ na Igbo niile Igbo na-achịkwanụ na Rivers since ebidoro 1999 Igbo achịwagwukwo na Delta Igbo na-achị na steeti ise niile bụ nke ndị Igbo so ọ bụrụ ọchịchị a ndị Igbo nọ n'ọchịchị anyị achịsị ya na asị na ọ bụrụ na Okonkwo jere amị ọ ka ekwanụ buutu ya gịnị ka a chịpụtara na ọchịchị nke gara aga ndị Igbo sị na onye isi obodo na-achị na Azik iwe bụrụ Bele anyị nwere secretary to government nwee deputy senate president deputy speaker nwee ife ọchịchị niile ebe niile na-akụ na ụba ego dị ndị Igbo ji ya mana kedu ka o si were metụta ọdịmma onye nọ n'ime obodo a Uturu onye nọ n'ahịa n'ime ahịa n'Uturu ebe a ma nwaanyị na-akọ ugbo
n'ime uturu ebe a kedu etu ihe niile a ọchịchị enyekọnyere ndị Igbo ihe a niile kedu etu o si metụta ya anyị na-azụ achọrọ ka onye Igbo bụrụ IG police enye onye Igbo IG police kedu ka ofu onye even ndị onye si n'obodo village ebe a si so ihe a niile a na-azọ ọ dị m ka na-abịa dịka anyị na-atụkwasị obi na-atụkwasị uche na nwa ntọntọ ife ndị na-ekwe n'ife ọchịchị anyị peka ife anyị kwesịrị ị na-azọ ndị Igbo kịta bụ ka anyị nebe anya na ibe nke dị nnukwu kedu etu a ga-esi dozie obodo a ka ọ dịrị Okeke mma dịrị Okafọ mma ka ọ ga-abụ ndị Igbo ihe ndị Igbo achọ ndị Igbo achọkwana gọọmenti nnukwu ihe ndị Igbo chọrọ bụ mezie ọnọdụ ha ga-azọpụta onwe ha ndị be anyị sị na ihe gbasara gọọmenti na a na-ebu ya n'azụ isi ọ dapụ ijewala onwe gị so ihe ndị be anyị chọrọ gọọmenti bụ ha dozie ọnọdụ onwe onye Igbo na-agba mbọ na Zamfara ma ọ na Sokoto ma ọ nọ na Lagos ma ọ nọ n'Ogun ma ọ nọ n'Ọnịsha gọọmenti nye nkwado gọọmenti fụ na onweghị onye na-emegide ya onweghị ife na-emegide ya ịga n'ihu n'ife ọ ga-ebe ndị Igbo ga-achụta ife ha ga-eri onweghị ndị obodo Naijiria ka ndị Igbo agba mbọ ịga Afrịka niile ndị Igbo juru ịga ebe niile ụwa niile tata sọ ndị Igbo juru a na-asị ndị Naijiria juru ọ ndị Igbo juru ebe niile so na ife anyị na-akọwa bụ na ọ dị mkpa ndị na-ekwu maka ndị Igbo ya nọ n'ọchịchị nke anọ dị na nke ha kwuwe mana ebe mụnwa na-enegara anya ndị Igbo kwesịrị ị na-ene anya kịta bụ kedu ka anyị ga-esi mee ụlọ akwụkwọ anyị ka ọ dịkwa ka ọ dị na mbụ ka ọ na-adị ụmụaka anyị jesi akwụkwọ ọ chọọ ije na Malaysia je lụọ ọrụ ojebe ọ chọọ ije na Kenya jebiri ojebe ọ chọọ si na Malawi chọọ na ebe onwe ike ime ya ka anyị nyefa ifefa ga-eji wee na-apụ ọ dị ọtụtụ ihe dị iche iche eji mara anyị dịka ndị Igbo enwere obodo ọbụla na Naịjirịa niile ọ ga-abụ abịa n'ihe gbasara ịkwa akpụkpọ ụkwụ ma ọ bụ ịkwa akwa ya bụ ọgọdọ ha tụnyere obodo a na-akpọ Abangwa kamgbe m maara ihe Abangwa bụ ndị na-agba ndị nke izizi ihe gbasara ịkwa akwa na akpụkpọ ụkwụ ma akwa a na-eyi n'ahụ ma akpa enwere obodo na-atụnyere Oraifite na-abịa n'ire ngwongwo eji eti egwu ya bụ musical instrument enwere ndị obodo na-atụnyere ndị Igbo n'ebe ndị Enugu steeti na ihe gbasara isi ọkpa ọ bụ eziokwu na ndị Igbo ada aka ọkpa mana ọ bịa ha na n'ihe ọkpa kpụpụrụ ndị Enugu steeti okpu enwere obodo ọbụla na-atụnyere ndị obodo Abịrịba n'ihe gbasara okporoko enwere obodo ọbụla na-atụnyere ndị Nnewi n'ihe gbasara azụmahịa nke ihe ọgbatumtum na ihe mpaghara akụkụ ụgbọala ya mere ebe ahụ anyị ma anyị na-azụ odogwu ebe ahụ anyị ma ọ ga-abụ azọwa ka anyị tinye n'anya n'ebe ahụ ọ bụrụ na anyị tinye anya ebe ahụ onye ọbụla ọ chọrọ anyị bịa ugwu mba
Mama G for General Ada dị ọra mma. Program ị na-ekiri n'Igbo Ugwumbaba na-akpọ. Ọ dị mma na onye Igbo ọbụna ka na-ekiri ya. Ịma na ashọ na sikwe ọ naba n'ọdụ nke anyị bụkwa wa. Igbo nga ma aga n'ihu n'ugbu a ịkpọbata Maazị Nkemonwo ka ọ tụpịa anya bụ nsị anyị nyere ọnụ izuụka gara aga ka anyị bidoro ya bụ ụbụbọ anyị na-akparị anyị na ya ebe ọ nọ na-akọrọ anyị ihe dị iche iche gbasara onwe nakwa etu o si bido ime ihe ejije wee pụta ugbu a mgbe ka anyị na ya nọrọ ya nọ Ugwumba make una come see Baba medicine in name na Flonin e dey cure aches and pains e dey cure Pack that motor there. You know they see the green light where instruct you to go, you can't be cause hold up there. You drink ogogoro. That's the medicine where my wife gives me because of the cold and catarrh wey dey worry me. na him dey make me sleep. So you never hear of Flonin. Flonin na the 2-in-1 medicine for cold, cough and catarrh. This one na for day. When you drink this one for daytime, your body go dey work again by not go disturb you. Then this one na for night. E go make you sleep cool. Who be that one wey dey cough? Na my brother. When you take this one, you no go cough for day, your body go dey work gidigba. And for night, you drink this one, it go make you sleep cooler. You no go cough, take am. Thank you. Don't thank me, thank Flonin. The 2-in-1 medicine. Flonin from Embassy Pharmaceuticals and Chemicals Limited. If symptoms persist after 3 days, consult your doctor. Ugwumba the man can be ego na ka akwụrụ igerota n'afọ gịnị ego na ka akwụrụ nke izizi akwụrụ mmụbụ circle of doom marazi m ego na mafede mana ego abụrụ maka ife mebe mejọrọ ya elote ego a mana ego abụrụ ife nche n'iru ife nchọrọ bụ ụzọ mmezi wee nweta ife a ebumnobi ma nya adị m ene ego anya n'iru mgbe ahụ ife ọ bụla ịkwụrụ m ọ dịka ife ego enyere ọzọ ma ego enyere ego eji na-alụsị aka ka m bịadiziri mee nke ma mbụ uje nyebu ikuku bujere ndị mmeri ya ọ dị nke ife akwụrụ m bụ 250,000 naira ife a na-agwa gị n'afọ 1995 ka 96 mana ife mebụ na ego nji dị ya ego mmeji wee pụta na ife ejije dị ya ego nji maka mụnwa bụ director onye na-ahazi mkpokọtara mụ bụ producer ego ndukwunye so ife a niile bụ ka m gbakọtara ọnụ mana asị m ya ego akwụ na nkọbọ ilevi ma ọdụ ofu ọnwa inwetaghị ego rie nke m ofu izu ụka egọrọ onye a na-akpọ Andy Best akụdị na nwa ọnya ka mụ na ya mere izizi ya o wee kpọọ m sị m na ego ga-apụtagwo izu ụka izizi nke mbụ ahụ na-ekwu bupụtara n'Igbo ka emere ma Makọs ma ikuku gịnị meziri iwu ji nọkọta hapụ nke Igbo ife mebụ na imebie ka ị nọrụ sọsọ na obi gị ihe ama ife ndị obi ọzọ na-ekwu ọ na-abụ iwepụta ife dịka omenala ịchọrọ ka ndị ọzọ mara onye bụ ụmụnna gị amachagwa ife dị na ya nya ịchọọ ka iweta aka ka ndị ọzọ mara ife dịbe nna gị ịsọba n'asụsụ onye ọbụla ya anụ nya batara iji anọkọta wee sifa mba anyị asụ n'asụsụ onye ọbụla ya anụ ka Igbo Naijiria niile mara ife ị na-eme kwanye gị ego bịa kakwu na nke a maka ife Igbo ya adị mee ihe amara ego one Igbo ya atụtara gị orikwori nne mana iche ekizie ife Naijiria gbakọ ife Naijiria ya atụtara gị na ndị ụba ụwa ndị ọzọ ma ndị n'ofesi ma ndị nọba anyị ifu na ego ka na nke a nya anyị ebido n'oyibo mara ka na-emekwara oyibo eme Igbo kama na afọ adị m afụzi nke Igbo nọ ya wee be ọ nọ maka ọ dịka ga-asị na unu garụ nke a ụtọ ekwezi unu na-achịta nke Igbo ịma na onye ọbụla na-edebe isi ebe ogwe dị n'ụlọ onwe onye ya bụ anọkata agba atọ akwa ebe enunwa ọ sị ka ya dobe isi na mkpume serafa akwa nya ndị na-akwado ife ejije enunwa anyị na-eme bụ ego kava na-achọ ife ndị ọrụ anyị nwa nọ n'ime nwere ike onwe ife ọzọ anyị na-achọ ka anụ afọ anyị ka anyị mee ife ụwa ya anụ ka ndị mba ụwa nye anyị nkwado ka mba ụwa nye anyị ife onyinye ka mba ụwa kpụba anyị okpu na ife anyị nụ na-eme mana fanwa nwekwara eziokwu na fachọ ka emelefe ezigbo fena ka ebidorie ma
mana onye ọbụla na-eme ife na onye ji ego achụ ego bụ ego ka o ji achụ ego nya ife izizi dịfa n'obi bụ ego ịghọtago so ihe atafe ụta na fa jiri chaba ego chụba ego mmemme anyị na-apụta n'Africa Magic anọkọta ndị mmadụ a na-akpọ ogosi kedu ka ndị Hausa ji nwee nke ha ndị Yoruba nwee nke ha ndị Igbo enwe abịakwụzi ajụzie ndị Africa Magic ha na-asị na enweghị ejije eji asụsụ Igbo eme ka m gwazi ya onyinanya bụ ebe anyị nwa nọ onyinanya bụ ebe anyị nwa nọ maka ife mebụ na ndị Igbo nwere ego ndị ji ego n'Igbo erika ije jụọ ese ịfụ na ndị Hausa na ndị Yoruba nwee ndị na-akwado fa onye Igbo iwepụta ego kwado na afịarị arụ ọ na-enye anyị nsogbu nya ana m asị eji m ohere anụ nwa n'ahịa ndị ọbụla nwere ego si wepụta kene ka Igbo pụtaba fakarakwa na anyị nwe omenala fakara ya asụ asụsụ nke anyị fakara ya wepụta ejije dị mma ọ anyị bidoro ihe fatukokene si oke ife melụ bụ ka anyị wepụta ego ka akwado ndị a ka Igbo pụta ego adọrọ onwere ife ihe emena ya maka nwa na-alụ ọrụ ebe nwa ego ka eji eme ife anyị moto ịgbara wee bịa ebe nwa bụ ego nya ndị ji ego nwa ya bịa kwado anyị anyị apụta Igbo ekwu na ndị Igbo anyị adịkwa ego nke eji asụsụ Igbo ma ọ eziokwu asị ka onye nwa na-asị gọba ndị niile m mere emegwo m kaptịn emegwo m ikuku emegwo m tabu fancha niile bụ Igbo o nwere ife ihe eji wee tụnyere ya na nke ndị ọzọ mere nke ndị asụsụ ọzọ mere fa na-ele eleta ọfụma ebe a chọrọ bụ nkwado ịkwado anyị anya gaba n'iru ọ bụrụ na asị ugbu a ngwa gị benata ego na ifu nke Igbo iji wee kwado ka ya bụ ihe pụta ife mee bụ na asị m benata ego asị fa benata ego ife na-eleta maka ibenata ego na ife ihe eji wee melefa ife ejije bụ ofu mana o nwere mgbe ọ ya bụ lekọtazi ya enwere m ike ịsịfa na ego unu letara na ọdụnụ unu elezina ọzọ ego unu nwetara ezugbo onye ji m wee mee ife ejije nweta nwee puku asọmpi nde nwere nde 10 ọ bịakwa ime ọzọ enwere m ike emeela ngị ya na ọ bụ anyị ije ime nke ịbụọ epụtasị m ife mebiri ihe ebenata aka na awetu nye ka m na-ekwu nke Igbo a va na-enweta ego na ife dị na ya bụ inweta ego na nke Igbo a ịchọ ịkpọ m ka m mere gị Igbo ọzọ iwelitekwu aka mana ife anyị chọpụtara ọ na-abịa eji ime asị gị na ịma na Igbo na ọ bụ ọkụrụ ka ọ na-ele rịọ nne si wedetekwu aka ma ịma ego nya ọ bụrụ na anọvọ nwe ụzọ m esi wee sefa dị anyị na ife mere bụ na inwegwo nde 10 ozuo elezina fa nwee ike ikwe m ka m kwuo nke ahụ fasịzịa m na ebe Chukwu dobere m na fa ewetuwe m ekwe m ife dị n'afịa bụ ịkpọba ọ dabara mụ na gị anyị elekọ ọ bụrụ na ị na-enweta uru n'ife na-emere gị ịrapụ m ndị na-enweta uru na ya kpọba m na ọ bụrụ mgbe ọbụla ị na-adụ m ntụtụ m bịa emere gị ife mere bụ na ị na-adụra na mmadụ mma na uru dị n'ife ị na-agwa m mana abụrụ m onye ya abụ nnọkọta atị m maka ị na-agba m ntụtụ ka m wego ebe ego m rie onye ka esi arụ ọrụ oyibo bụ ka m si alụ nke m nsị gị na ego abụ ego m ọ na-enweta uru na ya ọ dị ife dị ka arụ 5 ma 6 asị nke na ego m agbagotekwuo si gbagote na onye bụgodo onye na-alụ ọrụ oyibo mgbe ya bụ nye promoshọn mgbe anyị nọ na ọ gbagokọtara dịka ndị a na-ere ere ọ bụrụ ndị na-ele ele niile o nwere ndị ghọtara nwe ndị na-aghọtara mana ka o sele okwu unu asị ka anyị dọta akụkụ ndị afọ ghọtara wee sị anyị ndị anyị unu na-ekpunye anyị siki ka anyị kpunye unu siki nachitenụ ka anyị kwụbụ na ego na maka ife dị n'afịa ọ na-adịva ka kasị na ife ejije nwa anyị na-emebu ife mkparị amụ na mana ọnya ka anyị ji eri ịnekwa anyị ịfụ na ife ejije ka m na-eme eri ụtụtụ ịfụrọ ka anya m dị ike agwụgwọ m nya ife dị na ya dọrọ fecha o nwere ndị ga-aba na ọ na-akụkọ dịba ka gasị na ime aka n'ikuku ego abịa ime aka ndị n'ikuku ego abịa ọ bụrụ ya onye na-eme anya na afọ na alụgwo m ọlụ eri ụtụtụ anọ na ego anyị bụ ikeketa ori ọkpọ ka eji etite ego anyị onye kwadoro ịdị ka onye na-ene anya na ọrụ echi na ya ga-eme ihe na ịma ndị batara n'ime eketa kedu ndụmọdụ ị na-enye chọrọ ịbata ife na-enye ndụ onye chọrọ ịbata na ọ bụrụ onye ya dị ka ma achọ m ndị ya aka m nya ịchọ ịbata na ya ihe nwe obi umeala ihe nwe ndidi mana ife nchọpụta kịta bụ na onye ọbụla chọrọ ya tinye tata echinye nwe ya ọra adaba nye onye onwe ndidi tinye isi uchu ebe a ọ bụrụ
na ọ natarichi bala akara aka gị ụfọdụ na-abụ ya bụ akara aka fa mụ na agwara m gị na ọ bụ nka n'ụzụ ka mbele injiniarịn mana nnapụta nje n'anya fụ na nke a bụ akara aka m nsi oke ka ntị ikwu isi na ya ifu na oge m na-eme ife nke a na-akpọ yutukọ njekọta gwara m kweri maka ana m esi ebe a rapụ jebe Abịaokuta na ije mee ife na onyonyo mana redio mana TV nya ọ bụrụ na ọbụla aka itinye ọ bụrụ na ịgba aja ka ị na-eti ọkpọ itinye nke izu ọbụla ịgba aja itinye nke ebe ọbụla ịgba aja rafia chọba ebe ọzọ degide eje na-enwu na ya ọ bụrụ na ewezugara ihe dịka ụmụ ihe ejije a na ihe na-eme ji mara dịka Ọsụọfịa ọwụ injiniarịn aka ị gara ị na-achịkọ ọ bụrụ na asị na eke nwa pụtara anyị nwa gbalụ mbọ mee ka nke a pụta maka anyị mana anyị egbute sikin ya nya ọ bụrụ na ọ bụrụ ewere m ife ngụta na akwụkwọ injiniarịn m wee lụba ọrụ oyibo alụkwanụ m injiniarịn na rụọ anyị arụ one ka m mechara nke a na-akpọ yutkọ rụọ anyị arụ one nke nwa ka na-adọ n'obi ọ dịkwa nke ebe a ka ihe esi wee mee ewe ntinye isi na ya ụmụ m na-eme ka chukwu esi timere mana afụgo m ndị nwere ife na ofu ma ịbụa n'ime fa mana ife ma mmebụ ijesifa pụta na ya mere ka agụrụ m akwụkwọ grajueti ya mma arabụfa ya ụfọdụ n'ime fa na-agụ mgbe fa grajueti la asa nga ajụjụ a ịma na ọ na-abụrụ ugbu a ndị okenye ndị nna nna a na-akọrọ ụmụaka akụkọ dịka enwere mgbe ha mere ha kpara iberibe ma mee ofu isi ike mere mgbe ipere mpe isi ike mere eri ka ịlotebeghị ofu bebe ebe mgbadị ịbịa bịa meghi shuga n'ọnụ isi ike mere akarị akpara m ofe ogori kpata ya mma nya ụmụ m na-eme ife mere ịgbaziri fa nyefa ndụmọdụ nya agbara m afọ nya bụ ofe ogori gbata ya mma mana mma bịa tụsabara gị ofe ogori m gbara na mbọ ntọ mana enwezi na onye nna na-ekweta na enwere mgbe ya mere ofe ogori mụnwa bụ nna na-ekweta na nke m ebe a ka nsogbu na-ada ada esebe ụmụaka mba abụ m ife na-enwe bụ ana m agba fes ana m agbakwado fes mgbe m na-agụ akwụkwọ masị kporo ka nke a na ụsọ mana achọrọ m iji wee zụọ ụmụ m na ife mere fanwa na-egbu onwe fa ọ nọkọtakwasị ụbụrụ nke ọ dịzi iche ikekwe tinye isi n'ife ọzọ agbakọtara m bọọlụ ọfụma bọọlụ gbaba m agba m bọọlụ na steeti East Central steeti gbaa nke Anambra steeti oge ekewara Anambra gbakwuori na Naịjirịa emeela m fa ife a na-akpọ sports athletics emegide m ya mee national level 75 79 nya ife m cheri na maka eji wee pụta bụ sports nya egwuregwu eche na ọnya ka maka eji wee pụta mana Chukwu si na ọnya nke ka ihe eji wee pụta maka eme ma ọsọ ma bọọlụ ma volleybọọlụ emeta mfe ọnụ matanụ na ọ bụ n'oge Ugwumba biko onye bụ mmemme na-abịara unu n'izu ụka ọbụla n'ihe onyonyo anyị mara ọ bụrụ na ọ dị nke ọbụla anyị na-eme ịchọrọ ka anyị si n'ọnọdụ akwalite ọ bụrụ na ọ dị mmemme a na-eme na bụ unu ọ bụrụ nke ị na-atụba atụpụ na nke ị na-atụbata ọ bụrụ na ọ dị okwu dị mkpa ịchọrọ ịgwa ndị Igbo ọ bụrụ na ọ dị okwu dị mkpa ịchọrọ ịgwa ndị Igbo ịchọọ ka anyị kwuo ya n'Igbo maka na anyị amara na ekwuru n'okwu na-asị n'aka mma n'oyibo ọ bụrụ na ịchọọ ikwu eziokwu so ya n'asụsụ Igbo ya mere nke ọbụla ịchọrọ ịgwa ndị Igbo biko kpọọ Ugwumba ka anyị kwuo ya ọ ga-ada gbọwaị maka na anyị nọ n'ọtụtụ ihe onyonyo dị iche iche nakwa na Ugwumba TV bụ nke dị na YouTube ya mere biko ihe ọbụla ị ga-eji kwanyelite ọnọdụ a ihe ọbụla ị chọrọ ka ọ pụta gbaa anyị n'akara ekwentị dịka ị hụrụ n'akara ekwentị anyị na-agafe ugbu a na 08034714708 mụ bụ Mike Onugbo ga-aza gị ka anyị gwa gị etu a ga-esi mee ya bụ nkata o wee ghọrọ ngịga